nke echiri na zere. Ọ bụrụ na iso na onye ọbụla na-abụ ebe ọbụla epostu ihe ekpele, ihe otu Blessing na ndị otu ya Favour, ije na-ekrem na-eti but ide enyere onwe gị aka, ọkwụ time ka ị na-waste. Ife ọbụla na ị na-ekrem online bụ ị na-ewesi ya time, ọ gaghị efe eme na ndụ gị. Ị ga-agba mbọ nyere onwe gị aka, work on yourself. Nyere onwe gị aka ka ọ bụrụ na ị chọrọ ka ife ọma, ife niile ị na-ewish ebe ọ na-emere iti post ị na-achọ ka ife a efere wee ruo gị aka, ọkwa onwe ka ị na-ewesi ya taa, ị na-eresi ibu onwe gị. Work on yourself ka chi gị nyere gị aka.